Ụtụtụ ọma ndị be anyị, chai ndị be anyị, anyị ga-akọrọ unu ihe mere anyị na Zoom ụnyaahụ. Hey, ihe ukwu mere. Anyị nọ na Zoom na-eme Zoom meeting. Ihe anyị fụzikwana mmadụ iju Zoom anyị na-afịọ chikwu chikwu chikwu. Hey, ihe ọzọ anyị fụzi bụ na fa agba ọtọ ozugbo dịele ana bupụtacha ihe ha ji bụrụ nwoke na-ewenye ya enu na-efenye ya enu welie na-emela anyị show na-eshi eki ukwu maka na anyị na-eme meeting maka interview and anyị break che room 1 room 2 up to 3 maka wee menye everybody can share maka na ka mmadụ nwee ike share nwụọ maka ọ bụrụ na asị only host can share fa yara emenwu ihe ahụ. So mụnwa nọkwa na-akpọbata ndị mmadụ ka fa bataba na-edi m anya n'oge ndị bata ụjọ jikwa onye ọbụla ifụkwana ihe meni chai ihe a dịka ọ bụ na nlọ dịka ọ n'ife ndị be anyị ihe mere anyị ọ bụrụ obere ihe anyị niile bụ nwaanyị onwere nwoke nọ na ya ụjọ bụrụ anyị ya ka eji asị nwoke nọrọ nwaanyị anọdebi maka ọ bụrụ na ụmụ nwoke bata na Zoom nya ihe a wee na-eme fa nwere ike ije ọgụ n'ike. Ihe mere anyị short down gbaa ọsọ ịfụkwa n'ọsọ anyị chai anyị na-agba kịtịkịtịkịtị lọlọ chichi si m ogene si m lọlọ nneka mụ short gbanyụ maka onwere pọwa ọmụnwa bụ host onwere ihe onye ọbụla ga-eme ndị batala ofe na Zoom ka eme fa interview si kedu ihe na-eme anyị na-egosizi blue film hey anyị amara ihe anyị ga-eme chai and inere m anya n'oge ihe nwa na-afịọ hey thank God na nne zikwara anya n'ekwu ihe na-eme wee na-ekwuzi okwu na-eti mkpu and amakwụ na m mụtụrụ onwe m emụtụ m onwe m wee tinyekwa onwe m ọmụtụ wee tie mgbe ahụ zikapa nụziri ya wee sị hey mụ shọtụzi ya maka ịma na anyị tụpụtara nke anyị si ndị interview ịma na ọnwa gara aga anyị sịrị kedu ndị ga na-enye aka n'Igbo klass wọd maka anyị chọrọ ndị na-eme Igbo klass wọd a ka anyị nwetakwa asụsụ anyị dara ada anyị chọrọ ime beyond ịmara ihe nkụzi Igbo anyị si kedu ndị ga-akụzi nwa Igbo kedu ndị ga-evolontia anwụ mee ofe ihe talenti gị ka ihe ọbụla ịma eme na anyị ga-anabata gị. Anyị chọrọ ka anyị niile tụkọ aka wee mee ihe Igbo a ka anyị nweta Igbo ọzọ maka ịrapụli ofu onye na mmadụ na-abụ ọ fịara arụ. Anyị amadị na Igbo fụrụ Igbo n'anya ndị mmadụ bata anyị lu about 200 decha afafa volontia kwanụ ọkwa onwekwa onye a ga-akwụ ụgwọ agwakwa afa na ama nkwụ ụgwọ n'ọkwa for free ịmara ọrụ akwụ ụgwọ ịmara ọrụ ọkwụnụ ma volunteering work ada akwụ ụgwọ mana agwara ndị Igbo ada akwụkwọ ụgwọ ọkwa sị na ndị Igbo laikiri ego na fafuru ego fa na-anwụ iweta ego fa etete mbakwawo ọ bụrụ ihe ahụ akpọrọ anyị ka anyị bụ fapruvlie na ọ bụrụ ya bụ ndị be anyị fa wee bata ka eme fa interview ka amali dia capacity ka ama dia talent ihe onye ma eme behold ife men chai ụmụ nwoke a wee bata wee bupụta ngede egwu fa ọkwa ịhụ ma ihe a na-akpọ ngede egwu bupụta ihe ịfụ ka ọra ka mgba ịmara balansị ya na-ewenye elu na-eshi eki na-eme ọkwa na-eme ọsọ fa na-ederive joy n'ihe ahụ fa na-emela anyị ọ dịka ndị ekwensu ka ogene ụmụnne kedu uru fa ga-erite onweghị onye fụrụ ụdị ya maka anyị bịakwa na-ekwuzi ya onwe vidio anyị bịa na-ekwu ya mana onwere voice maka anyị nọ mụ na ụlọchi iji okpọ m na-ekwu okwu m bịakwa live ifụ m ala na-agba m ifụ m afụkwana ụnyaahụ ala na-agba m afụnụrụ m ụdị ya thank God onwe nwanne anyị nwoke bụ senti mmụọdụ ha mgbe anyị na-eti mkpu a na-ebe akwa ọ pụtazi ya na Facebook si yes na omenugofa mgbe fa na-eme fundraising wee tụpụtara nke n'ilo fa wee bata ndị ahụ ndị otu wee bata ndị otu ekwensu ndị otu eze amụosu onye mma akpọfafa wee bata and fa nọ n'otu
fa chọrọ ụdị ya ahụ, fa na-ederive joy ka mmadụ na-enenefa ka fa gbaa ọtọ na-eme ihe a na-asọ nsọ na-akaji na akịlịka na ntị n'iru mmadụ, ihe ekwesịrị ịfụ dị private fa pụta na-eme life, fa mere anyị life blue film. Ihe anyị ji akọli ya bụ biko anyị ama ntụpụtazili nke anyị ilo nke emela eme ka obe na isi ọrit. Anyị achọrọ ifuju anya, anyị achọrọ ka agbakala mma anyị. Azụmini na ụmụaka nọ ebe a, kedu ihe anyị ga-akọ? Maka ụfọdụ ụmụaka na-abata bịa na anyị na-akụzi ife nkụzi ndị be anyị chai ọ bụka na ụmụaka, maka onwe mgbe ụfọdụ anyị na-atụpụtali nke n'elu na-akụzili ụmụaka ihe, ọ bụka na ụmụaka na-enene ihe a wee mee. Ihe anyị ji ekwuli ebu ka ọra na eze nụkwa ihe mere anyị o nwaanyị ka anyị bụ ifu adult conversion mebe anyị. Ịmara adult conversion ọkwụnụ ma conversion ka o si adị bịa nnọọ gbanyere anyị life blue film nnọọ anyị kiribe biko na onye ụdị ihe amenugo. Anyị mechezi pụta life na-akọ ka anyị maa ma onwe onye ga-ehelp tụ anyị ka brain anyị wee dụ, maka anyị dị shọkụ, anyị nọ na shọkụ. Anyị afụnuru ụdị ya, anyị si ndị ekwensu ndị Chineke jụrụ ajụ, ndị ọ chụdetere ụwa, ọ bụ na nlọ ka ọ bụ n'ife, o kwere anyị nghọta. Anya m ekwere m nghọta ihe na-eme na-afịa aka n'anya ịfụkwa fadịcha ka ndị Black America, o nwekwe ma ndị ọcha ma ụmụ nwaanyị nnọọ fabata nnọọ juzu ume anyị nnọọ. Kedu uru fa ga-elite na ya? Kedu isi kedu ọdụdụ ya? Biko onye makwa ụdị ihe anya mee ka anyị mara kesekwe na ihe a ka ndị amara amalụ, maka bọsị mmadụ ga-afụ ihe ka ọ ghara ịdị shọk. Ya bụ ndị be anyị, ndị bata ka eme ife interview unu emekwa ihe ọjọọ biko nụ sọrị. Ndị ihe a dị shọk, maka ụmụ nwaanyị na-ekwu si na ọ nọkwa ka eme enye interview, ụmụ ya sokwu bịa, ụmụ ya fụkwala ihe a wee chụpụfa. Ọghọtakwa ihe anyị na-eme, ọ bụ ka anyị si eme, ọ bụkwa ka anyị si eme ihe anyị fụkwa karịrị anyị. Ihe anyị fụrụ ọ dị anyị ka na nlọdụ anyị ka n'ife. Ebe ndị be anyị Igbo bata ka anyị mee ihe ndị a wee si na anyị ama mme, aka ga-ebife ọpụta na ana, aka ga-ebife na ana, maka a ghasala anyị ihe anyị mere, ihe anyị chọọ ime anyị emezie ọ ya adịzi n'izu ụka ọzọ. Biko ka unu mụta ihe, onye malụ na omenu ga-enye kwuo ndị